mmanwụ abịakwa mmanwụ chukwu ọ nwere nkụzi nyelụ mgbe gara aga wee kọwalụ ndị be anyị na chi abụrụ onye ụwa ma onye ụwa abụrụ chi. Now I want to use this medium to explain it briefly. If you are listening to me for the first time, ọmụ abụ Nnamdi Zoro Iloma Anichebe, the Major of Africa. Abụ m onye Nando n'Ọmambala. You can scroll down and check the video I did about chi. Chi and onye ụwa abụrụ ofu ife. Chi is that vital energy that permeates every living thing. I said it before. Chi avụ ebe o si wee bịa is from chi ukwu. It is that personal spirit that chi ukwu assigned to your soul the day ị bịara ụwa. That your chi will accompany you to your destiny. That your chi will accompany you to your divine purpose and your mission. Ya mere ndị be anyị ji wee sị na onye malụ chie ibe adịlị ya na mma, because your chi is that divine nature of chi ukwu ga na-agbazilu gị na-enyelu gị aka. Chi avụ melụ na ị na-eku ume, chi avụ melụ iji wee dị ndụ. Ọ bụrụkwa nsọ mmadụ na-enwe chi ma anụmanụ nwere chi. So without chi we cannot exist. Within the confines of the Yoruba cosmology, they call it Ori. Chinese call it Chi. Hinduism call it what? Prana. Ndị be anyị na-akpụ ya Chi. So it is actually what? A universal word concept. Mana abịazịa na omenala ndị onwela abụ ọzọ ọ ga-azalụ. Now, coming to ONYEUWA, pay attention. Your ONYEUWA is your soul. Your ONYEUWA is your consciousness. Now, mmadụ pụtara ife n'akụkụ n'atọ ndị iti na-akpụ ya Trinity. The body, the spirit, and the soul. Now, your body is the engine house of the soul and the spirit. It is temporal. Your spirit bụ that chi akọwago m ya before. Now, your soul bụ ONYEUWA gị. That is your consciousness. Ịchọzi na ONYEUWA gị n'enu, gị bụ ONYEUWA gị. Ị ka nọ n'ụwa. You keep on reincarnating until you must have achieved your divine purpose, until you must have learned your lesson. Then you can now transit beyond matter. Join is at the league of the ancestors. Ọ bụrụ na nna nna gị n'ọlụgụ ụwa, for example, onye n'ọlụ m bụ nna nna m Ileọma, onye nwa n'ọlụ m, ọmụwa bụzi Ileọma kịta anịnwa. That soul Ileọma is in my body. So let us clear this misconception. ONYEUWA is your soul or your consciousness. Gị bụ ONYEUWA gị. Your ONYEUWA and your chi works in pari passu. Fa na-alụkọ ọnụ. Because ONYEUWA chi gị ga-enyere ONYEUWA gị aka o wee achieve ife o ji wee bịa ụwa. Ọ ebe mmanwụ na-ekwu. Now, having said this, mgbe ị na-alụ ONYEUWA gị, what are you doing? Your soul is communing with the entire cornucopia of cosmic blessings. Your soul bụ ONYEUWA gị bụ ngenwa is having an interaction, a communion and a romance between nature, between the immaterial world and the material world. So mala ife ị na-eme na ọ dị n'ana mgbe ị na-alụ ONYEUWA gị, nkata ka unu na-akpa, olili ka unu na-eli. From there, you cannot begin to tell your spirit forces, the universe, your intentions. Ọ bụ na ọ dị ka ị na-achọsị nna, achọkwanụ m di ka unu nye m di, achọkwanụ m nwa ka unu nye m nwa, achọkwanụ m udo ka unu nye m udo. But before you do anything, anybody that calls me on phone, adịm adị busy for ndị ọdịnala or for anybody, I will tell you, before you gba afa, sometimes I make out time 40 minutes to lecture people first. Ka ịghọta ife ị na-eme, ịghọta ọdịlụ gị izi.
So ONYEUWA na law is a communion between you and the universe. Sumudia.